Hey people, good morning. Unu asaala chi? Isiokwu anyị n'ụbọchị taa bụ people, ndị mmadụ. Ihe ndị Igbo na-akpọ ndị mmadụ dị iche iche. But wait though, before we continue, have you subscribed to my YouTube channel? Do well to subscribe. It's very easy. Just click on the subscribe button. And also click on the notification bell to get notified whenever a new video is posted. Alright, let's get into the class and see, for example, what the Igbos call distinguished elders. The Igbos call distinguished elders Ndi Ichie. They also call black people Ndi Oji. Let's quickly sit down and get started to dig deeper into what the Igbos call different people. Alright, let's go ahead. Human beings, ndị mmadụ. Person, mmadụ. Adults, ndị okenye. Older man, okenye nwoke maọbụ ga akpọ onye ahụ deede. Older woman, okenye nwanyị maọbụ ga akpọ onye ahụ dada. Distinguished elders, ndị ichie. Mr. Maazị. Mrs. Lọlọ. Young lady, agbọghọ maọbụ agbọghọbịa maọbụkwanụ nwa agbọghọ. Young man, okorobịa maọbụ nwa okorobịa. Boss, onye isi. Colleagues, ndị ọrụ. Teacher, onye nkuzi. Igbo people, ndị Igbo. Africans, ndị Africa. Please take note of the spelling of Africa in Igbo. Americans, ndị America. Please take note of the spelling of America in Igbo. Black person, onye ojii. Black people, ndị ojii. Light-skinned person, onye ọcha. White person, onye ọcha. White people, ndị ọcha. Student, nwa akwụkwọ maọbụ nwata akwụkwọ. Ọ dị mma, anyị ga-akwụsị ebe a n'ụbọchị taa. I still want to encourage you to follow me on Instagram, subscribe to my YouTube channel, and click on notification bell to be notified when a new video is posted. Make sure you practice what we have done today. Remain blessed. Ọ bụ nwanne unu Ibe ya Okochi. Ka ọ dị ụbọchị ọzọ.